aga ngwagwanụ m nke wee eziokwu agwọtụrụ mbete okpokoro ọkwa aha m agwọtụrụ mbete okpokoro agwọtụrụ mbete okpokoro agwọtụrụ mbete okpokoro agwọtụrụ mbete okpokoro ihe m na-eji aga ihe m na-eji ala ihe m na-eji aga ihe m na-eji ala ọkwasa tupu ala hụ mmụọ akwasa tupu ala hụ mmụọ akwasa tupu ala hụ mmụọ atụpụole m ala ahụ dị m mmụọ atụpụole m ala ahụ dị m mmụọ nno ha tontongengem bobrodikiri sama bobrodikiri ndo ei bobrodikiri ndo ei ọgbanitiri agbala n'ọnwa nwaanyị ele ihe eburugu bịa nga kọọ mkpa gị ndị onye dibịa maka ọmụmụ nwa kemgbe afọ 12 m lụrụ di amụbeghị m nwa onwebadị ike batara abata ya fọkwa na ọ pụrụ apụ ihe njisi m abịa bịa yiwakwanụ nwa n'aka gị ka ị nyere m aka ka m nwee ike ịmụta nwa ebe ihe awa afọ 12 tebede atọ mụbede amụ trebed ma asọ pụọla ya bụ ebe niile eme ntamimo chekecheke kpọmkpọm ọ na-anụna n'otu o siri kwu ndị na-aga m nke bụ eziokwu ndị na-agwa m nke bụ eziokwu okwuole okwuole a ga-eme eme ka agada eme eme kpughenụ m anya a ga-eme ihe ka aga ọ gbajiole dịrọ tontongengem alụwala hey nwaanyị nsogbu ga-eli ya ha ka ọjị machi afọ gụ egherele ki ote gbachie ya ki ya dịkwa otu ki 24 ki 12 igodo ọ bụrụkwa ki ndị ogbe igodo ka ejiri ote godochie gị akpa nwa gbaa ya ote gbaa ya chim chịrị nwa ka iwe gaa n'ime mmiri ote wụla gị ya ana m gụba na-ajị ụmụ agbara ndị na-agara m ozi ajịjị ha asị m na ki ejiri gbachi akpa nwa gị na ọ nọ n'ime mmiri ote ka mami watakpụ ya n'ọnụ ị ga-akwụ ụgwọ m ga-eji aba n'ime mmiri aga iweta ki eji agbape gị akpa nwa maka sa ụrụ na m abaga n'ime mmiri gota ki ahụ ebe a tegara ka iwe nọ n'ọnụ mami wata ote ka ọ bịa n'ọnụ chili ọ na-ele mami wata akpụ ki ejiri gbachi ọnụ gị and ọ gwara naanị anyị nwa wụ ndị na-erikọ na wọta ọwa anyị wụ mmiri wụkwa na anyị enidere ego ị ga-akwụ m ụgwọ m ga-eji abaga n'ime mmiri aga ịnapụta ya ka iwe ma ụdị oteme enweghị ihe gbasara gị gbasara nwa ị ga-eti gị ego ma ga aka na akpa nye m ego maka sị m gara ngụ na mbe wụọla ya ya m hụla nlu ya mbe wụọla ya chịga m ki mmiri anya ọnụte nwa m mmiri ka iwe gị ya n'afọ mbịazi nga m nyepụta ya na shi ma ụdị oteme akpa nwa gị not ebe nwere ihe dị ka nwa ga-esi n'ime ya baga maka ije garala ngụgharị ahụ ihe dị ka ego ole ka anyị na-ekwu ego gị bukwuru ibu ọ ga-erucha 280,000 ee mana ole ọbụla iji ngo gba wetegodo ebido njem ịnidiri m ịzọpụ ije mekọta the earlier ihe nji ebe a ugbu a wụ 100,000 naira cash 100,000 cash o ruo echi ma ewetara gị 200,000 ama m na balansị m wụ 180,000 mgbe nga ihe nji ebe a wụ 100,000 naira echi m ga-ewetachara gị 200,000 na nga demenga onye a 100,000 kwa nne kpoziri ezi iguzikwuru agụzi ozukwuru ezu ihe a 100,000 1,000 pieces ihe nọ n'ime nga nsogbu gị mụọ ihe lekwe nwa ekurule nwa ekuru ote m soro hụ igbo ikurule nwa ihe m na-eji aga gbahewen mgbe m na-ewetara n kin ji aka ọnụ gwụrụ ọdụ ụzọ kọka ya akụkala m ụzọ niile onye iro gbachiri ebikala m ya kaya nwa baga opi ọkụ opi bama ị na-efe ile tiwe ụdọ otume tiwe bịawa si ya bịawa na-ekwu bịawa n'etiti ọbịawala makata etiwule fụcha nwa gị etiwule
weta silaka gị. Silaka gị. Hey, ihe garala gị nga adịla ahụ. Nwokorobịa agajisile gị oyi. Agala hotel ụzọ niile hụrụ oge. Ma agba aka hele m ya. Ka iwe agaghị m agawa n'ime mmiri aka iweta. Nụkwa. Ka ihu ejile m ha ma ndọ ha ma ụmụ agbara bihie ya. Ụzọ ga-egherela oghe. Ị ga-amụ nwa. Tupu week na-abụ ị ga-adị ime. Gị mara siri dị ime. Gị ga-adị ime gị ime gịnị gị mara siri dị ime. Ị ga-adị dị ime. Nwara na-agba onye ọ nagide gị. Nna ya gwatụrụ mba. Ngwanụ. Imela ị ga-amụ nwa o. Ebe eme ụtọ m ga-aga inye ego origburu onwe nwara na-agba eribedị m na-enye ndị bi na mmiri ụzọ ga-agbaghe egwule m ga-amụrịrị nwa. ma eme ụtọ ga-abịa na m ogbe ego na-enye ọhụrụ ka anyị gbara na-agba onye ọwụ ị ga-amụrịrị nwa n'aha Jizọs. Ọ ga-amụ nwa n'aha Jizọs. Enwedị ihe ekwutere ya ebe ha bụ ezigbo biznes. Ilechara ya nwa ya nara pọs ya pụrụ 300,000 abi. Onye ka ị gwara ha ịtụgbolo gị na chi maka Chineke ga-aga ọkụ mmụọ lekwa ọkụ mmụọ sara mbara na-eche nye otu ụwa dị ụmụnna ndị akpa obi unu ekwepụle ntị urukwu ihe mere na anụkwara m nwe m n'ụlọ m nwaanyị na-agara tọbịa sị m na ya mụbedo nwa ihe ekwe n'ọrụ m na-ara m dibịa ihe m na-eji elekwata ezinụlọ m ya sị m na ya mụbedo nwa kamgbe 12 years di ya gbara ala ya mmee oto ya nwa mgbanwe nga mbara ahụ nwa tegharịa gbagharịa afọkọlala ihe nye ya ọgwụ si ya ga-aṅụ na ọṅụcha ọgwụ ma ọ ga-adị ime ihe nyere m ọgwụ dịka m chiri nye ọmụmụ chi na-enye nwa ọhụ Chineke ga-enye ya nwa ụmụnna wa udo otu o si eme mma na onye nwa isi nye m ọgwụ m aṅụ nwaanyị ka ị tọgbolo onwe gị na-asị iwu dọbụrụbarị na-asị bọket asị tọgbolo onwe gị na-asị ọgwụ mbiri gị na rọba gị ṅụcha bịa hụ ọdọsị m na ọnọgwụ bedị gị na-ele m anya otu ere ka na-ele m anya otu naanị ka esi m enye gị ọgwụ ihe mmiri ewe ọgwụ gazie gị na chi gị kpakwara ya nye gị nwa ọ bụ ego ọgwụ m ka ọ kwụrụ ụgwọ egwede ego m na ya bịa gasị na m nara n'ego ele otu m si nara gị pọs gị ọ dịgo ji ụkwụ gị bịa n'ụlọ m ọ ma m onye iwu mbụ ihe m Madam chere enwere m chọrọ ịghọta ebe a ọgụnwa chọ nwoke aga ka onye nwa chọ gị bịa ana m aghọta ihe unu na-ekwu. Madam saa ya ajụjụ ya obi n'igwe ihe mma ụlọ na-ara m 300,000. Madam saa ya ajụjụ ọ jụrụ gị. Ị na-ada asa ihe m jụrụ gị ajụrụ m gị sị ọgụnwa chọ nwoke a bịa ka onye nwa chọ gị bịa otu ọbụla ga-esi nara ego wee nara ego ọ na-ara m 300,000 naira m ọ bụ na ahụrụ m ya n'ike. Madam ọwụ unu na-agagharị ga na-agwagharị ụmụ ọgwụ 2,000 unu na-adịwa agwagharị unu ewere na-achọ ndị unu na-arapụta ọgwọ nna chụgidere nwoke a kụgbuo ya na ịma na ọbara ga-anụ gị n'isi nwoke oyiri gị onye na-enye nwa onye nwa Chineke ọ bụzi otu a ka unu si gbagharị okwu atọ nụọ ya upside down ọ otu a akpọkwala ya ụdịka ihe ọzọ gị hapụ ya na-agbarị isi nso ụtụtụ na-agbarị n'anwụ nnọọ maka ihe na-enwe isi nnọọ nna nwa ji okwu nwoke kee 300,000 na ego ole ka irifọrọ ya 300,000 irifọrọ ego ole na-ekwu okwu ka onye m anya
ego m na-ahụ da ahụ ka m hụrụ ogbe 300 m etiri m na bankị ejiri m ya kpọrọ nwunye m gaa ụlọ ọgwụ gaga tụọ ihe na-eme kamgbe 20 diketi m jiri lụọ nwaanyị nwunye m atụbeghị atọ lesi dị anyamaka m ihe m nwere ike inyedebe unu gba inye unu mkpara akwụkwọ na ihe awọ m ahịhịa unu rochie ya n'ọkụ unu ṅụọ mmiri ahịhịa nụ nye ike bịa unu agawala n'ego niile m kwụchara unu na-anatara m ego m unu agada aṅụ ahịhịa ọgwụ ị na-ahịa ejidere nwa agha aka n'ukwu ijidere nwa agha aka n'ukwu nkulikwa igede ala ika m kulie m ahụ gị nkulie dịka dịka igede ala nkulie dịka dịka igede ala ika m ha mo enwede ego nọ enwede ego m ejile m ya kpọrọ nwunye m gaa ụlọ ọgwụ eji m ya kpọrọ nwunye m gaa ụlọ ọgwụ ka aga m ihe na-eme na o ji m bedo nwa kamgbe 20 diketi m lụrụ nwaanyị 20 diketi ka m jiri lụọ nwaanyị nwunye m atụbeghị atọ mụbeghị amụ ejile m ya kpọrọ ya gaa ụlọ ọgwụ ka nga m ihe na-eme na o ji tụbeghị ime mmadụ na-enye ihe ọ na-enwedị enwedị m nwa gị bịa sị m nye gị nwa wọta na-esi eme maazị ibego gbakpọọ na Chineke na-ayọ Chineke si anya ha nwa kedu ihe m ga-akọrọ chi m ọka isiri ilo lenu kaka nsi kpocha aka nnọm ihe wuru ọkụkọ ka ntị ele akị chimo ọ ya ihe na-akpa African magic ihe m na-arụ African magic mara na oge Chineke ọ ya ka mma efuo ma mmadụ m n'anụ ọhịa enwedị nwa ma chọrọ ya gawa ka onye m nwa ka nsi wee kpocha aka tiere ọkụkọ akị ana m enye gị nwa m Chineke onye tire nwa ya chịrị oge Chineke nye ya nwa ọ dị ihe niile tere nzu n'anya wụcha ezigbo dibịa ọ dịkwa ihe niile bụ Baịbụl wụ ndị chọọchị ụnụ agahụ gị ule a sị gị na a ga-enye gị 1 million gị weta 1000 enye gị 1 million onye ọwa ogbenye ọnọhọ na nke ya olee ụdị mmanụ n'ụwa kịta ka mmanụ hụrụ 1 million nye gị aga m enye gị nwa m na-amụbedo aṅara m ka anyị wara na-agba m chere na oge Chineke oge ya ka mma n'ihe niile oge Chineke ka mma aga m eche oge Chukwu ya nye m nke m ihe m ga-awụ gaiman dibịa ihe m gwụ gaiman dibịa African magic ọ ihe m gwụ I am an African magic native doctor damn you